Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo, aka m bụkwa onye nke gị Ugochi Tubelu Oraifite Eze-Ana. Echiri m ọzọ Eze-Ana maọbụ ịkpọ m Eze-Ana Ugochi Tubelu. Abụ m onye isi nchụaja na Ugochi Tubelu ọdịnala temple nke dị na Oraifite, Anambra steeti. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. A sị na ụbọchị taata bụ Orie keritere anyị ihe ọma. A sị na ndụ anyị ga-adị. A sị m ihe ọma dị n'elu ya dara anyị n'ala, ọ dị n'ala ya pụrụ anyị ome. A sị na akaka anyị amaghị jijiji anyị amaghị. A sị m onye chụba anyị ya daa. Onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ na ọzọ ya anwụ. A sị m ebe bere ugo bere nke si ibi ebe na ya kwesịghị ebe ọ ya ebe. Ọ bụrụ na obe siri ebe ọ ya ebe, a sị m kwukwa ya onye m kwuru. A sị m na ihe ọma ga-emere anyị. A sị m anatigbo ndị ajọ mmadụ, ọfọtigbo ndị ilo. Na ihe ndị a ka m na-agọ n'ọfọ. Ana m agwakwazi ọfọ n'isi ndị enyi m niile, ndị na-echere m ezi echiche, ndị niile kụrụ mbamba na Ugochi Tubelu ọdịnala temple, ndị anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche. Na-agụkwazi ọfọ n'isi ndị niile na-agụ ọfụfụ 21 days kwuru ka a na-agụ. A sị na ọmaka ga-emere ụnụ. Ọmaka ga-emekwazi ndị na-abụ ha gecha vidiyo anyị ha tụsarịa ndị ọzọ. Maka ihe ọma mere onye mekwara nwanne ya, na nke mere ofu onye anyị ezi. A sị na anyị ga-adị nọ. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Onwe ihe ọbụla gbagwojuru gị anya n'ihe mma akọwa taa, maọbụ ihe nkụzigo n'ọdịnala Igbo mgbe gboo, maọbụ ihe gbagwojuru gị anya n'ọdịnala Igbo, jụọ m ajụjụ, aga m enyere gị aka. Ihe ndị maka ịbịa n'ụbọchị taata bụ ihe gbasara alụ. Dịka isi gba ndị na-ege m ntị amadụgo, anyị bụ amụnwa Adama na ala Oraifite, anyị na-akpụ alụ. Yes, ihe m chọrọ ịkọwa bụ ihe ị kwesịrị ịma. Ana dịka onye chiri ọzọ Eze-Ana bụ the highest ọzọ a na-echi n'ala Igbo, maka na ọzọ ana bụ isi mmụọ. Ọtara ya, my clan ihe anyị na-echi iwe ọzọ Eze-Ana. Ọzọ karịcha ọ nnukwu ọzọ. Ọzọ eriri. Example maka ndị Igbo ndị aghọtara ihe a na-ekwu, ka ngosi enwe ntere ụkwụ nke efu ya. Efuru ya nwere ike ọgwụ na efuru ya. Ọ dị n'ụkwụ nna abụ. Eriri ya ifuru m gosiri gị na o nwekwara ndị ọzọ na-echikwa ọzọ ọbụla bụ eriri n'ụkwụ bụ nnukwu ọzọ. Dị na abịada n'ime nnukwu ọzọ, o nwere karịrị ibie, nke karịchara ibie bụ ọzọ ana ọ dị ya nche. Ọ nnukwu ọzọ. Ọzọ a na-agba chiwele ana. So ịbụ na ọ bụrụ ọzọ ụmụazị. Yes, most expensive ọzọ. And the processes a na-eme mere eburu ibu. O nwekwuru nsọ dị iche iche. Yes, asara m ile. M ga na-ekwu eziokwu mgbe abụna mgbele mata onye ọ gbasara. Ịghọtara ya? Onye ọbụla mụ na ya na-eme ka ibe ruo n'ịtụ ntụ, onye ọbụla amagoro ya achara Eze-Ana. Maka na na-egbu mmadụ. Ihe dị maka ịbịa n'ụbọchị taa wụ ka m gwa gị ihe ị kwesịrị ịma. Dịka Eze-Ana, m agwa gị ihe wu alụ n'ọdịnala Igbo, ihe ị ga-ezelụ. O nwere alụ ndị mmadụ na-eme n'ụbọchị taa in the name of civilization. Ọ kachasị n'ebe ndị ọ na-esi na ha na-eje ụka nọ. O nwere ndị justification for mmadụ ịgba n'ilo. Ịgba n'ilo, especially n'etiti ụmụ nwaanyị, ọ jọgburu onwe ya. Lụtakwa na ị bụrụ nwaanyị anụrụ anụ and gị na adịghị ebi, i wee na-agba n'ilo, marakwa na alụ ka ị na-eme, na-alụkọ nwa. Ụmụ nwaanyị ka njọ ụnụ. Ihe gbatara na ịmasị adịma justify nwoke na-agba n'ilo. My stand bụ, ịbụrụ a man, if you have what it takes more than finance to marry more than one wife. Yes, you can't dispute that. O nwere ndị nwere the acumen and what it takes to know multiple wives. What is involved buru ibu, both ma ego ma wisdom na ihe ndị ọzọ si enu. Ihe ghọtara ya? More on one personally, I cannot marry two wives at the same time.
because enwere m a lot of responsibility, enwere m time for that. Mana for ndị nwere onye nwere ihenu, the acumen and what it takes is permitted in ọdịnala Igbo. Mana gị nwa nwaanyị ezekwana na di gị na nwaanyị na-abụ dị afọ ka ịnụ di na ịmarago na ihe emene no our culture does not permit a woman ịnụ di na at the same time. Ghọtara ya? So gị nwa nwaanyị esikwara ka ime na di gị na-eme na gị na nwoke abụrụ ofu, na nwoke adịghị ama aka. Ọdịnala Igbo mere so. Onwere mgbe isi nwoke na isi nwaanyị bụ ofu ka pure ka nna agwa gị. Ghọtara ya? Asị na ọnwa ewu kwunata na ọnwụta nne ya ala. Ọ bụrụ na imenatara di gị ọ bara uru. Mana ihe ọzọ m chọrọ ịkọwa na ya bụ na ọ bụrụ na ị decide ya na ị chọrọ ka ị gbaa n'ilo wee mụta nwa, amachi ịkọwara damages ya bụ ihe na-ebute. Ọ bụrụ na nwa a amụtalụ n'ilo, ọ bụrụ na ọ bata, amachi ịkọwara challenges anyị nwa na-agba afa mmiri emi n'afọ ka mmadụ ga-atụ, maka na mma mmadụ ga-atụ bido ama eto ogologo maka na enwe m ọrụ mmeje n'ụtụtụ a. Mana ya na-achịkọwara gị na example na anụ gị na ngwurube ndị bụ Okeke na Oraifite na Anambra steeti. Then mana nwa the real biological son of your child, the real biological father, sorry, of your child bụ onye Enugu steeti. Na mgbe nwa gị ahụ bụ diọkparazi na ngwuru ndị bụ Okeke na Oraifite, o nwere ike olu echi ọ bụrụ diọkpara nọ na ngwuru. Mgbe ọ ga na-agọzi ọfọ na-akpọ ndị nna nna gods of the land, na-akpọgizi ndị nna nna ya unto say no Mr. Okeke bụ nna ya, ọma na-respond. O nwere ike emegide ọ bụrụ okenye na Oraifite, mgbe ọ ga-eburu ọfọ okenye ọ na-akọ ọfọ na ọma respond. You know why? Spiritually it does not belong here. Ọ bụrụ onye Oraifite ma n'anya mmadụ ọ bụrụgo. So ọ na-enwe implication spiritually because the person will not connect to the gods of the land and the ancestors and the lineage of that family. With that, you are causing more confusion and complicated condition to the person in question. Example, mgbe onye a ga-abịa n'afọ wee jụọ ya onye ebe ka ịbụ, ọ sị na ya wee Ifeanyị Okeke onye Oraifite. Ị ghọtara ya? Mana but spiritual identity, the person is bearing the identity of an Enugu state man who happens to be his real biological father. Eziokwu na ọdịnala Igbo mere na nwoke ọbụla nwaanyị ọbụla ka nọ na di, nwoke ọbụla mere ego nwaanyị, nwunye ya mechagoro mmụọ ụmụ nwoke ịnọ sere aka onye ọzọ legally na ụmụ ya ka ha, yes, ụmụ ya ka ọ bụ unto say na nwunye ya ka ego o mere isi nwunye ka dị valid. So whatever bụ niile nwunye ya mụtara n'ilo bụkwa anya nwa nwunye. Mana spiritual implication bụzi na that particular nwatakịrị anwa, because the nwatakịrị ahụ ga na-find it difficult connect to the gods of the land and the lineage on the guru, maka na the blood of the ancestors is not running in him. Nke ofu. Nke abụọ, na ya bụ onye bụ ịchọ ịgbari afa, the names ọ na-akpọ and onye ọ na-eclaim bụ nna ya in spiritually abụrụ nna ya. The town ọ na-emention bụ town ya abụrụ ya. So ọ ga na-ewute confliction na afa, unless onye na-agba afa miri emi ka onye jụwaziri ajụjụ. So sometimes ka efu ebe problem na-esi na nke ọdọ nwere ka ọ dịzie etu ahụ blame onye gbara afa. Mana the identity of the person like bearing two dual towns. Na nke a bụ ihe nchọ ka ịghọtara nke a. So ihe nji wee ma atụ abụ
ka nwaanyị wee fụ na the implication of ịkpanyaba alụ nwaanyị na nwoke abụrụ ofu. Ekwuru na meseji a na machọrọ ka o too nnukwu ogologo. Gị onye na-ege m ntị, ị bụrụ nwaanyị nọ na di, ọ bụrụ na ị lụgbalụ okoro gị ọnụnụ, you are no longer enjoying it because it's not by force. There must be a harmony in union, in marriage, for that marriage to be successful. Mana ọ bụrụ na gị na onye a bibeziri okoro unu obi, ọ ka mmadụ onye ọ na-jibere onwe ya. Mana ọ bụrụ ka ị na-ata abacha, esi na ị na-ata abacha mana ị na-ala akpụ anya, ọ dabara. Ihe m ji ekwu ya bụ, ọ bụrụ na ịbụ nwaanyị nọ na di mana ị na-akọmite ụdị ihe dị etu a, ị kwesịrị ka akpọọ gị alụ. Adị isepụ aka enwere ofe maka ọya mfe ọghụgha aka mmadụ. Ka ọ ha m na-etu a maka ya bụ vidio a ama eto ogologo nke ukwuu. Mana ihe m na-achọ ịkọwa bụ tata akọwara m ihe gbasara alụ, ofu n'ụzọ ihe gbasara alụ. Nwaanyị nọ na di ga-agbalụ ọsọ. Denụ na-agwakwazi ụmụ nwoke ibe m, ụnụ gbawakwa ọsọ n'ebe nwaanyị ọbụla nọ na di nọ. Ọsọ gị bịa sịa mba, ịghọtara ya? Maka na ọ ga-echu akara aka gị. Ka m kwụsị ebe a. Onwe ajụjụ ị nwere n'ihe a nkwuchi, sendịrụ m meseji na 08057837672. Eze-Ana Ugochitubelu bụ afa m. Ya gazienụ n'ọfọ.